akụkọ ụwa na njikọta mgbasa ozi ABS. Ekene gị ọhaneze ndị ọma njem ọnụ nke onye chiri ya biko zere nnọọ n'akụkọ ụwa anyị n'uhuruchi ụbọchị tata bụ Satọde ma bụrụkwazị ahịa nkwọ abalị 23 nke ọnwa Mee afọ 2026. Ndị a bụ isiokwu anyị ji wee bịa n'aka anyị. Otu jikọtara ndị nke na-emepụta ngwaahịa n'ime ala Naịjirịa kpọọla oku ka ewegotakwa aka n'ọkụ bụ nke a na-eweta iji wee kwalite ihe nke ha na-alọpụtagasị. Gọọmenti steeti a bụ ndị nke meyapụrụ ya bụ nnukwute ọgwụ ọgbụgba bụ nke eji wee na-egbochi nje ọrịa HIV n'ime steeti a. Otu Kọmishọn Izugbe Colleges of Education bụ ndị nke gara n'ihu wepụta nnọọ nnukwute mgbanwe tọrọ atọ iji wee wugharịa nkụzi ndị ọrụ nkụzi. President Faye nke mba Senegal bụzi onye nke chụrụ onye Prime Minister nke obodo ahụ tupu akụkọ ụwa anyị n'uju nakwa ozi ndị ka anyị ji wee bịa. Ị nọ n'ụlọ n'ụbọchị Mọnde abụrụgo nke wetara nchindebe na Anambra steeti. Gọvanọ Chukwuma Soludo weghachitere mmemme azụmahịa nakwazi agụmakwụkwọ ka ọ gabakwa n'ihu n'ụbọchị ahụ site na ya bụ mgbanwe ọhụrụ bụ nke enwewedoro n'ime steeti a. Anambra na-ejitekwa n'azụ n'ụzọ agamnihu na uto. Ka anyị sonye n'akụkọ agamnihu a maka ọdịmma mụ na gị. Ọka akọ bụ mụ Onyekachukwu Ugochukwu, akụkọ ụwa n'uju. Ọtụtụ ụlọ ọrụ dị iche iche na mpaghara ndọrọndọrọ ọwụwa anyanwụ a bụ ndị nke na-emechi emechi, ebe ọtụtụ ndị na-alụ ọrụ bụzi ndị nke na-alụ naanị nwa obere ọrụ n'ogo pasentị 30 n'ike nke ha nwere. Ya bụ ọnọdụ bụ nke na-eweta nchekasị dịka onye isi oche otu jikọtara ndị nke na-emepụta ngwaahịa n'ime ala Naịjirịa bụ MAN na ngalaba Anambra, Enugu nakwazi Ebonyi steeti si wee kwuo bụ Lady Ada Chukwudozie na ọ bụkarị ọkụ nakwazi enweghị ego bụ nke na-akpata ọnọdụ a ji wee dị etu a ọ dị. Onye nta akụkọ anyị bụ David Ọkpọkwasịrị bụ nke ga-ewetara anya bụ akụkọ n'uso. Ada nọrọ kọwaa na ihe ndị ịma aka n'iru ndị a bụ ihe ndị na-echere ndị na-arụpụta ihe aka mgba nke mere ha ji wee kpọkọọ ya bụ ọnọdụ akpọrọ Man South East Stakeholders Industry Conversation. Ọ nọrọ kọwapụta ọrụ dị iche iche ndị na-arụpụta ihe nwere na ịkwalite akụ na ụba obodo ma kwue na ọ bụrụ na elebagasị anya n'ihe ịma aka n'iru ndị a ma chọta otu a ga-esi belata ya na ọ ga-akwalite akụ na ụba nke South East nakwa Naijiria. N'okwu ya na mmemme ahụ, Gọvanọ Chukwuma Soludo bụ onye odeakwụkwọ gọọmenti steeti a nọchitere anya ya bụ Oriakụ Chiamaka Nnake nọrọ kọwaa na gọọmenti steeti a bụkwa nke na-akwado atụmatụ ọbụla a ga-ewepụta iji mee ka nsogbu inye ọkụ bụrụ nke bụ ihe echezogoro ma kwue na a chọpụtara ụzọ dị iche iche a ga-esi belata nsogbu ndị a na ọ dị nso iji kwalite nlụpụta ihe na steeti Anambra steeti. N'okwu ya na mbụ ka onye nọbụrụ dịka onye isi oche ụlọ ọrụ Nigerian Electricity Regulatory Commission bụ Dọkịta Sam Ahmad nọrọ rịọ gọọmenti dị iche iche nke dị na mpaghara South East arịrịọ ka a gbaa mbọ hụ na ha na-akwalite ọnọdụ ndị na-arụpụta ihe iji kwalite akụnụba nke South East ma chọpụta ụzọ dị iche iche a ga-esi belata ego a na-atụnye n'ọnọdụ inye ọkụ na mpaghara South East. Ya bụ nnukwute ọgwụ ọgbụgba bụ nke eji wee na-egbochi nje ọrịa HIV n'ime steeti nke a kpọrọ Lenacapavir. Ya bụ Lemprep bụ ọgwụ mgbochi bụ nke kwuru eji wee na-egbochi nje ọrịa HIV. Ya bụ ọgwụ mgbochi bụ nke a na-agba ugboro abụọ kwa afọ ọbụla ma bụrụkwazị nke enweghị ego ọbụla bụ nke a ga-akwụrụ ya, nke a ga-enwetanwu n'ụlọ nlekọta ahụike ndị a Chukwuemeka Odimegwu Ojukwu University Hospital Amakụ Ọka. Ị ga-enwetanwukwa ya na Federal Medical Center nke dị na Onitsha, Trauma Center nke dị na Ọba, Comprehensive Health Center nke dị na Okpo, Comprehensive Health Center bụ nke dị na Nneni, tinyekwara OXX bụ nke dị n'Ọka. N'okwu o kwuru na ya bụ ihe mmemme ka kọmishọna steeti na-akwụ maka ahụike Dr. Afam Obidike kọwara na ya bụ ntụziaka bụ kọwara na ọrụ a na-alụ iji wee gbochie nje ọrịa HIV bụ naanị mgbe igbochi ya. Ya bụ ihe mmemme bụ ihe o ji wee dị mkpa nke a nọrọ n'ime ya wee gbata onye ya bụ mgbochi n'etiti ndị mmadụ nakwazi obodo dị iche iche bụ ndị ya bụ ihe na-aka emekarị dọọ aka na ntị na ọgwụ abụghịkwa nke a na-elele ma ọ bụ nke a ga-ejizi wee na-aghọgbu aghọrị ndị mmadụ, tinyekwara na ndị mmadụ kwesịrị ịma mkpa ya bụ ọgwụ dị. Onye ji nnukwu ọnọdụ medical director na ya bụ ụlọ ọgwụ Amakụ Ọka Dr. Maureen Umakụ Ewulu mere ka amata na ihe mmemme a pụrụ iche n'oge a bụ nke ala anya bụ Naịjirịa na-enwe mbawanye
na nkesa nje ọrịa HIV n'etiti ndị okenye ndị nke na-eto eto kwuo na wee sị na mgbochi ka ọgwụgwọ mma ma tụkwazịa President Bola Tinubu na-achị obodo a maka inebe Anambra anya dịka otu n'ime steeti asatọ bụ ndị nke ahọrọ a ga-ebutere ya bụ ọgwụ mgbochi kenekwazịa gọvanọ Chukwuma Soludo maka ọlụ vụgavụgavụ nke ọ na-agba na ebe o metara ọchịchị dịka onye nke na-akwụ maka ihe mmemme bụ nke ji wee na-egbochi ọrịa HIV n'ime steeti a. Dr. Tonia Mbagụ gara n'ihu wee kọwa na Anambra bụ ndị nke nwere mgbagote na ya bụ ọrịa n'ogogo pasentị 2.4 ma bụrụkwazị ndị nke kachasị wee nweta ya bụ mmetụta ọrịa na mpaghara ndọrọndọrọ South East. Gaa n'ihu wee kọwaa na nke a bụkwazị nke kwesịrị ịgbaso dịka ụzọ ga-enyekwara ndị mmadụ aka n'igbochi ya bụ ọrịa HIV ka ọ ghara ife efe. Ozi ekene bụ nke bịara na site n'aka otu na-ahụ maka ahụike mba ụwa, Anambra State Agency for Control of AIDS, National Action Committee on AIDS, Network of People with HIV and AIDS na ala Nigeria yanakwazi ọtụtụ imerime ndị ọzọ. Ebe mmemme bụ nke eji wee mepụ ya bụ ọlụ bụzi nke sara ọkụ na ya bụ ihe mmemme achịkọbara. Ndị nke so na otu ndọrọndọrọ APGA na okpuru ọchịchị obodo Oyi na Anambra East bụ ndị nke nọrọ taata wepụta n'igwe iji wee rọpụta ndị nke ga-anọchite anya ka n'ụzọ pụrụ iche n'ogogo n'ụlọ ọgbakọ mbibi nke steeti nakwazi nke izugbe nke etiti na dịka ọlụ idebanye aka ndị nke ga-atụ vootu malitere n'elekere 9 nke ụtụtụ. Ọlụ ahụ bụzi nke emechara wee malite na ọtụtụ ngalaba dịgasị iche iche ka ọ gachagoro o jiri ọkara wee gaa elekere 1 nke ụtụtụ. Abịazịa ka ọ gachara nkeji 20 na emechara ya bụ ike amaliteziri ịgụ ọnụ nakwazi ihe ndị ọzọ dịgasị iche iche bụ nke emekwara na ya bụ ọnụ nkọpụta tinyekwara ebe ndị dịgasị iche iche bụ nke agara ma bụrụkwazị na ọrụ nkọpụta ahụ nke malitere na Igweso Ọkụzụ Ward 4 tinyekwara Progress Primary School Ọkụzụ ma bụrụkwazị bido na Ward 1 wee ruo na 5 na Nteje. Ọlụ idebanye aka nke ndị mmadụ bụ nke malitere n'elekere 10 nke ụtụtụ na Enu Obodo Central School yanakwa Unity Primary School Ụmụeri tinyekwara Ugwu na Adagbe Primary School na Agụleri. N'okwu ọ gwara ndị ọrụ nta akụkọ na Maternity Ward 1 Nsugbe bụ ebe ya bụ amalitere ọlụ idebanye aha maka ndị ga-atụ vootu n'elekere 9 nke ụtụtụ. Onye ji ọnọdụ ọkwa Attorney General ma bụrụkwazị kọmishọna na-akụ maka ikpe nkwụmọtọ na steeti a bụ Tochukwu Nweke San gara n'ihu wee kọwaa na ya bụ ọrụ nkọpụta bụ nke achịkọbara n'udo gosokwazi obi aṅụrị ya etu ndị mmadụ wepụta n'igwe. Ọtụtụ ndị ọrụ nchekwa bụkwazị ndị nke nọkwazị na Nsugbe Ward 1, Enu Obodo Central School Ụmụeri, Unity Primary School Ụmụeri nakwazi Ugwu na Adagbe Primary School Agụleri mana onwezi ndị nke ahụrụ na Ọkụzụ yanakwazi wọdụ Nteje. Onye odeakwụkwọ kpọtụrụ ọkpụ nyere otu National Commission for Colleges of Education NCCE Dr. Angela Ajala bụ onye nke gara n'ihu wee kwupụtazi ebumnobi mgbanwe bụ nke enwere n'ụzọ pụrụ iche iji wee dozigharịa agụmakwụkwọ ndị ọrụ nkụzi n'ime ala Naịjirịa. Ọ gara n'ihu wee kọwapụta nke a dịka ụzọ a ga-esi wee gbatawanye ya bụ usoro agụmakwụkwọ ma bụrụkwazị nke o ji wee bụrụ okwu dị mkpa nyere mmadụ ịdị ndụ n'ime obodo a. N'okwu o kwuru na ya bụ ndugharị bụ nke o dugharịrị ndị ọrụ mgbasa ozi na Abuja ka Dr. Ajala gara n'ihu wee kọwaa ya bụ otu ọrụ kọmishọn na-aga nnọọ n'ihu na usoro ọdịnala bụ nke ọ na-agbaso tinyekwara usoro iwu dịgasị iche iche bụ nke o ji wee na-ejikwa ya bụ akwụkwọ ndị nke a na-agụ nakwazi etu ndị nkụzi si wee na-akụzi akwụkwọ na ụlọ akwụkwọ ha dịgasị iche iche na dịka o si wee kọwaa na ihe ndị a bụzi nke ga-enyere aka iji wee kwụ na ọrụ mmụta bụ nke a na-eme na-aga n'ihu n'ụzọ pụrụ iche. Ugbu a aka anyị na mba ofesi onye prezident nke mba Senegal bụ Bassirou Diomaye Faye bụ onye nke gara n'ihu wee chụọ onye nke ji ọnọdụ ọkwa prime minister nke obodo ahụ bụ Ousmane Sonko ma gaa n'ihu wee kpọsa ọchịchị ya ka o mechara ọnwa one ma one bụ nke enweghị inwe mmiri ma tọgbọ iko ma bụrụkwazị nke pụtara nnọọ nnukwute nsogbu
n'ime mpaghara obodo ahụ bụ nke dị na West Africa. Ya bụ ọkwa bụ nke mara ọtụtụ ndị mmadụ akpata oyi ọkachasị n'oge a gbasara ozi ya n'igwe nkiri onyonyo nke ya bụ steeti banyere onye ahụ bụ onye nke na-enyere onye isi ala aka bụ Umar Sambaba bụ onye nke gara n'ihu wee kọwaa na Faye bụzi onye nke wetara n'ọrụ Osmani Sonko n'isi njedebe, tinyekwara ike dum ndị ọtụtụ ndị minista nakwazi ndị odeakwụkwọ na steeti ahụ mere bụ ndị nke sochasị na ọchịchị ya. Senegal bụ nnọọ ndị nke na-enwe ọnọdụ ndịda kwụrụ ọdịda n'ebe o metara inwe onye isi ala bụ onye nke nọkwa n'ọnọdụ ọrụ ya wee na-alụ ọrụ n'ụzọ pụrụ iche na-enweghị onye prime minista na-enye ya nkwado, ma bụrụkwazị onye nke kwesịrị iwere ya bụ ọrụ n'aka ya dịka o si wee bụrụ onye nke amachiri amachi iji wee na-alụ ọrụ ya n'ihi ya bụ ọnụ bụ nke o ji wee kọsaa ọtụtụ ihe dị iche iche bụ nke a na-eme. Mmekọrịta bụ nke dị n'etiti Faye nakwazi Sonko, onye nke bụbu onye a na-enwemere nzọụkwụ ya, bụ nke ekwuru nnọọ na ọ kụsara akụsa na ọnwa one ma one nwegoro nso nso a gakwara n'ihu n'agbanyeghị ya bụ arịrịọ bụ nke Sonko yọrọ. Faye gara n'ihu wee jigidesie ya bụ ọnọdụ ọkwa ọchịchị nke obodo ahụ dịka onye isi ala, ma bụrụkwazị onye nke ga-achụ onye isi nke ọchịchị ya naanị n'okwu ntabi anya nakwazi ikpe bụ nke ọ ga-ewepụta n'isi ya. Ugbu a akụkọ anyị abanye n'egwuregwu. Otu egwu bọọlụ Wiki Tourist FC bụ ndị nke gara n'ihu wee mazie ọkwa ọnwụ onye nke na-agbara ha azụ bụ Kabiru Mohammed n'isochi nnọọ ihe mberede nke okporo ụzọ bụ nke kpọrọrọ na okporo ụzọ bụ nke si na Zaria wee gaba Gusau, ma bụrụkwazị dịka ya bụ otu asọmpi Nigerian Premier Football League Club gara nọ n'ihu wee na-akọwa ya bụ ọnwụ dịka nke na-agbawa obi ọkachasị n'ezinụlọ nakwazi ndị nye na ha dị wee na-agbakọ bọọlụ. Ya bụ otu egwu bọọlụ bụ ndị gagara n'ihu wepụta nke a na ozi bụ nke ebipụtara na bụrụkwazị na igwe nzikọrịta ozi Facebook ya n'ụbọchị Tọzdee, dịka ọ gara n'ihu wee kwuo na Mohammed bụ onye nke nwụrụ nnọọ n'ihe mberede nke okporo ụzọ. Ọ bụ onye nke gbagoro asọmpi 26 n'afọ otu egwu bọọlụ Wiki Tourist n'oge anụnwa dịka otu na-akwụ maka ya bụ egwuregwu nke ala Nigeria si wepụta. Mohammed bụ onye nke sonyere Wiki Tourist site na otu egwu bọọlụ Lobby Stars na afọ 2025 mụtara 2026, ma bụrụkwazị onye nke gara n'ihu wee guzobe onwe ya dịka onye nke maara egwu bọọlụ agba na-agbatakwa azụ ọfụma, onye nke natagoro nnọọ nrube isi site n'aka ndị enyi ya ndị na-azụ otu egwu bọọlụ nakwazi nke na-akwado ha site n'ịdị uchu nakwazi ọzụzụ. Mpụta ikpeazụ bụ nke ọ pụtara wee gbara ya bụ otu egwu bọọlụ ya bọọlụ gụnyere ya bụ asọmpi Federation Cup nke onye isi ala bụ nke ha gbara wee megide otu egwu bọọlụ Jigawa Golden Stars, ma bụrụkwazị na Nasara Stadium Kofa Doka Zaria n'abalị 19 nke ọnwa Mee afọ abụ 2026, ma bụrụkwazị ka o mechara mkpụrụ ụbọchị one ma one o mechara wee nwụọ. Otu ọrụ nchịkọ, otu ọrụ na-enye ọzụzụ ndị ọgba bọọlụ nakwazi nke na-akwado otu egwu bọọlụ Wiki Tourist FC bụ ndị ike gosipụtara nnọọ iruju ha nyegara ezinụlọ ya, ndị ikwu na ibe nakwazi ka ha dị wee na-agba ya bụ asọmpi egwu bọọlụ maka ya bụ ọdachi. Na-ewetazi akụkọ ụwa tata n'isi njedebe, sonyere ụlọ mgbasa ozi ABS TV n'akara na ji wee na-agbasa ozi na mba ụwa na webụsaịtị anyị nọ na www.absradiotelevision.com. anyị nọkwa na YouTube na ABS Radio Television. Sonyekwara anyị na akara Facebook anyị wee na-agbasa ozi bụ ABS Radio Television, na Instagram maọbụ X pịa akara ABS Radio TV. Ugbu a bụzi isiokwu n'aka kọrọ gị n'okpuru ochie na mbụ ka anyị mere ka ịmata na otu sikọtara ndị ụlọ ọrụ na-emepụta ngwaahịa n'ala Naịjirịa kpọgo oku maka iweta aka n'ọkụ bụ nke a na-eweta ka e wee kwalite ihe ndị nke ha na-emepụta. Gọọmenti steeti Anambra bụ nke meyapụrụ ya bụ ọgwụ ọgbụgba bụ nke na-enye aka wee na-egbochi nje ọrịa HIV n'ime steeti a. Otu ọrụ National Commission for Colleges of Education bụ ndị kekara n'ihu wee wepụta nnọọ mgbanwe bụ nke ha nwere iji wee hazigharịa ọrụ mmụta bụ nke ndị nkụzi na-akụzi n'ụzọ pụrụ iche. Na mba ofesi ka anyị nụrụ na President Faye nke mba Senegal bụ onye nke wepụrụ onye Prime Minister nke obodo ahụ n'ọnọdụ ọkwa ọchịchị ya. Ebe a ka akụkọ ụwa anyị kụrụ ọnụ. Abụ m onye Kachukwu Ugochukwu, na-asịzi gị deje daalụ maka isonyere anyị. Okoro Chiọmanụ.